Igbo bụ Igbo ekene m unu asị m nke onye chi na zere ụmụnne m ndị Igbo. It's the high time we needed to collect this impression. It's getting out of hands. Kedu ka ị ga-esi wee pụta on social media or in any platform na-asị that your occupation bụ ịgwọ ọgwụ n'ihe ị na-arụ bụ ịgwọ ọgwụ? Kedu ka ya bụ ihe ji wee sand gị na ntị dịka nwa afọ Igbo? There's nothing like in any government authorizing official document ọ ga-abịa iweta ị na-efili that form as your occupation ide n'ihe eji wee mara gị bụ ịgwọ ọgwụ. Amarọ ka ndị be anyị si eche ya bụ ihe. Ọ na-abụ nnekọta anyị ọtụtụ ndị be anyị nche na ha dị more intelligent mfu na onwe ihe ha chi ifta na social media dịka native doctor si na ihe bụ aka ọrụ gị bụ ịgwọ ọgwụ. I forget ya na enwe due process esi efil the certified certificate. O nwere ihe dị iche na dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ, nwee ihe dị iche na dibịa na-agwọ ọgwụ. It's high time anyị ga-eri adụdụ onwe anyị ọdụ. Stop disgracing the image ọdịnala and omenala Igbo. Ihe ọ bụla ị na-eme, try to ask from elderly peoples to give you the direction. Ọ bụrụ oge egburu osisi ka ọ na-akpọnwụ, o chefuo ochie ọfụ ama na ha kpọ ya iru. Stop that mindset and the orientation ị na-akụziri ndị be anyị nwa. O nweghị ihe dị ka na ibide ehete si na ihe eji wee mara gị bụ ịgwọ ọgwụ. Nwanne m, kedu ka ya bụ ihe ji were baa gị na ntị? Ọ ga-amasị m ka itinye m obi n'obi gị. Ndewo, ọnụ ụka adịbe ya. Aka m bụ nwanne gị bụ Maazi-UC. Ụmụnne m, ka emesịa.